Rev Chaluoku, ụkọchukwu adịgboroja ma ọ bụkwa ndị BBC. Rev Chaluoku leteche ifo na Aja Ani Igbo achịta anaghị ọkpa mbara. Ife ndị otu gị na kịta akọsịwụ na a na-agba gị mgba because na ịbụ onye amụma dị ike ma na-ewu ewu. Mana o nwere ife chọrọ okwu na ụmụnne m mee na no surprise because all of us know say na game they pray. You got to go every man of God in our today na agwa na Jesus mere onye ngwụrọ ka ọ ga ije. Na the same onye ahụ nwere ife dị iche onye a na Chaluoku. Elsagwe ya bụ Reverend Father na agwa gị today na onye ngwụrọ gara ije n'afa Jesus na kidney gị na aha ile na ya kidney failure n'afa Jesus na cancer gị ehi ile n'afa Jesus. Ife a niile the same people nwere ife dị iche ha na Chaluoku. But thanks to ndị Anglican Church gbapụrụ ya afọ ịghọtago ori aja ya awụ ọkwa charge ọpụta okporo a na-evidio ọ na-demoralize our tradition and the culture ịghọtago believe ndị ọzọ ịghọta na just to promote the name of Jesus and the name of God. Mana olu China ojelo ebe ndị China na-achụkwa the same aja afọ. Do you understand what I'm saying? Because all another people's believe ka ọ na-demoralize ife niile ịghọta na mana some of you na-amalụ that na aka ewu ka a na-alụ. Do you understand me? Eje kpọkọta ndị mmadụ a na-enye fake testimony, prophecy and miracle, you know, all these things. Ịghọtago na onwere Jesus ama mmenwu ife niile ahụ, but for them to prove you and I wrong fe gbazie n'ife arrange ọ nọkịta ga nwanne anyị nwoke bụ Ebuka. Do you understand what I'm saying? Ndị a niile bụ the same thing. You got to go fake testimony, miracle, and akụkọ akụkọ. Mana ife Ebuka ga-eji wee na-akọba onwe ọpụ because no only up an independent ministry. Nobody is there to investigate him or to query him. No. So we go to casting it then. You got to go na ọka na continue before na like a casting I fugolo ebe Robert no. Casting I fugolo ebe nwanya Vitilego. Casting I fugolo ebe Kedafia bụ Miracle. Casting I fugolo ebe Jonathan. Do you understand me? Casting I fugolo maka pretty number. Do you understand? But all these things if na ọka na continue before because onwere onye nwere ike ye suspend you, onwere superior na control ya. Onyanwa dị in charge. You got to go. So that's why your Chaluoku nke eji wee leak here because o nwere onye na-investigate not there na supervise ya. Do agwagwa ọ dị ebe Reverend Father if overjourney na if onye nọ na ministry all the same game ka a na-agba. Either out if a na-agwa go to Father Oluoma page gị read that article o dere ebe a concerning ife Kevin Ugwu na Ebuka nwanne anyị nwoke na-ejegasị na social media ifu na fanje niile na-eme nọ into ụbọ. You got to go, and if I na-afụ ji survive na society because there is no leadership. Anyị nwere ihe a na-akpọ failed leadership na Nigeria. You got to go, that is why eji agada crowd. Ọrụ adịrọ. You got to go apụtazi a na-agwa gị na Jesus ga-emere gị nke ame nke ọzọ. Why is that na Jesus cannot help you? Jesus cannot do anything for you. I'm just being honest with you. Do you understand? So anybody on in Africa gwara gị na Jesus mere onye angụlọ ka ọ ga-eje ma onye isi ọha ụzọ ma onye na-aya ka onwere onwe ife a niile bụ fraud. You got to go because he doesn't exist. Jesus don't have power to give you anything. Ihe nji apụta ebe a gwa ihe eziokwu ahụ ka ịgbapụta ebe ndị ahụ they will buy you. Mata ya si etiwego mkpu a since unu niile na-akpụ ya ajọ mmadụ na Chaluoku na mata ya si na-agwa gị eziokwu kịta kedu onye bụ ezigbo mmadụ na onye bụ ajọ mmadụ. Mụrụkwa akọ n'onye Igbo ka emesịa.